eventually list about 3 because all ya akakwana mma amụ na gị na-agba mma ebe ife na-eme anyị mana ọ ya mpụta ebe ana m agwa gị na Abuja abụrụ problem of ndị Igbo nọ ndị afọ na-represent m na gị ndị afọ na-afụ the affairs of the southeast ọfanwa bụ the issue ọfanwa ka ọ dị n'aka i-develop southeast ọfanwa ka ọ dị n'aka ime ka southeast dị attractive dịka Lagos dịka Abuja. Do you understand me? Onwegodi ife gọọmenti ọ bụ na federal gọọmenti ga-alụ falụwagodo nke ahụ ọ bụ na steeti ka ọ dị n'aka ka fa finishizie ya ka ọ wee folozie anọ federal gọọmenti bụ the problem. Now ọ bụ na ị na-anya na video market ị ga-afụ allocation batago na southeast since January to this kedafia bụ last month to akita agafere I think September and ihe anọ kita bụ October if I'm not mistaken, and I still stand to be corrected in case of the figures there are accurate. We can make your investigation, make your own research. You can bazimono na comment section. But in na video market, you got for that na state from January to July 2025 and the August to September. Now if we go na Anambra State receive go, Anambra State receive go 278.55 billion. Do you understand what I'm saying? From January to September can go, and Enugu State receive 251.73 billion. Then Imo State receive 280.48 billion. Then Abia State receive 253.70 billion. Ebonyi State receive 228.15 billion. Total of again 1.293 trillion ka Southeast State receive go from federal government. Nka ga-emesịa update olu na ego one ya local government and ya constituency supposedly na-enweta. Now, ife nji emere gị this video kita na bụ this crying of na o nwere onye na-eme mụ na gị, onye nwa ji eme gị, onye a ji eme anyị but also a na-ewepụ uche anyị ebe anyị supposedly direct here. And this is why I want to say that no nwere gọvanọ anyị na-alụ anything. Nke a ọkwa ife anata federal government enwe nke a na-akpọkwa internal revenue. Etu ị na-azụ afịa kịta na ọgbọ eteme market, na-azụ afịa na main market, na-azụ afịa na afịa ọbụla ma Nnewi ma Ọchanja ma kere afịa head bridge o ma relief market o. You are paying tax. Ụmụlụ ụgwọ na-akwụje to the government. All the parks niile nọ na Anambra State nwere revenue a na-eweta that place. Ị na-anya moto nwere ụgwọ na-akwụ to the state. Do you understand what I'm saying? So ọ ya bụ mbịa na-afụ gị ebe ọ ga-abụ gọvanọ na-agwụ n'inu na onye nwa bụ ọrụ atụ egwu. Ana m amụ gị amụ because gị nwa na-akọ ife afọ amala ego one a na-ejenerate goro na that state afọ ịnọ na onye afọ na-achị gị supposed ime karịa ife ihe na-afọ. Amami na-ege m ntị na so ka ị ghọta that no politicians in Southeast bụ ihe mere na Southeast adịbero developed because o nwebere mbọsị any of them pụta agwa mụ na gị na-abụ na federal gọọmenti jife ụgwọ na ego a supposedly iketa na fe ketere ya etu a ka ọ dị na ya senator ịmala the purpose si eji nwee senator si from your side wee nọla Abuja. Etu ị na-ege m ntị ịmala the purpose eji wee nwee representative bụ a lawmaker si from your side nọla Abuja. Local government chairman ọ ga-emara na o nwere ego ọ supposedly na-anata nke maka ndị House of Assembly ndị a niile nwegasịrị ife allocation supposedly fa na-anata iji wee develop ABC. Mana mụ na gị na-abụ oge ọbụla anyị chewere anya na Abuja na o jewere Abuja mere na Southeast adịbero developed. Ndị afọ ha supposedly ịlụ fa alụcha anya ya ife ahụ my question. Ọta ebe our problem of Southeast today bụ n'aka ndị gọvanọs mụ na gị na-abụ ka ọ dị ka fa develop onye mee ka ọ dị attractive etu a kịta Lagos si wee dịzịa ka obodo oyibo Nigeria bụ na enwere a lot of opportunity there. Onye ọbụla ma gị nwa bụ onye Igbo na-agba na Lagos anagodo agwa gị gbanata eju kwechirisi ike na Lagos because of gịnị ọkwa mmadụ na-achị ebe afọ ma train station ma ife niile ma ụzọ niile a na-alụ na Lagos bụ na human being na-alụ ya ọ bụrụ mmụọ. So nke ahụ fa na-anata mụ na gị na-abụ na Abuja ndị Southeast na-anata kedu development ewetagoro anyị. Kenekwenụ m unu.